Nnọọ ndị ọma na-ekiri oge aṅụrị ka ekuru mgbe ma mere ihe niile a na-eme na-aga ọfụma eke ka ahịa kwan ezinụlọ kwan ka ụmụazị ma ụmụazị bidogo skul gwa ama m ka ihe niile si aga ama m na ọrụ na-agasịrị werere nke a bụ iji nabata unu n'oge aṅụrị nke ụbọchị nke taa nke na-eme n'isi mbido TV ebe ihe niile na-eme. Chefuru na ka bụ Chibuike na-ewetara unu ya. Nke a bụ oge aṅụrị mbụ n'ime ọnwa Febụwarị. Ama m na ụfọdụ unu ga-asị ha na-emecha bata Febụwarị ọnwa ka nọzi ugbu a ịma na Jenụwarị ndị mbụ gara aga na ndị afọ ndị gara aga ọ na-abụ nnọọ dịka ewetere ọnwa na-anọ maọbụ ọnwa ise tikọọ ya ọrụ na ofu ọnwa. Jenụwarị na-arị nnọọ arị esu ka ya nri nnọọ karịa ọ na-arị nnọọ ka ebe ejula na-arị nwayọ mana Jenụwarị nke a gbara ọsịsọ. O nwekwa ihe gbasara Jenụwarị ọ bịa dị nnọọ na ngwụcha ọnwa Jenụwarị agara ụgụrụ ọbịara pụtawa a na-asị ka ụgụrụ kwere kwesịpụta na Disemba bezi n'ọnwa Jenụwarị na-apụta mana ka aha bụrụ otu wedasị wee dịrị nke ahụ wee bụrụ ya. Mana ụbọchị nke taa ọ na-apụ iche dịka ọ na-esi adị mgbe niile mana nke taa pụrụ ezigbo iche. Nke taa ngwa gị na ọ pụrụ iche kwere na ọ pụrụ iche maka na akụkọ njibakwute unu akụkọ mbụ ị ga-anụ maka akụkọ gbasara ịhụnanya ọ bụ akụkọ ọ ga-wee nụ obi na-eme gị polina. Mana tupu m aga n'iru ọnwụ na onwe ihe ị na-eme erika nsiri otu aka ji unu ka ha mere ọnwụ na onwe ahịa ị na-ere kpọtụrụ anyị ga-ahụ akara ekwentị aka na-aga n'igwe onyonyo ugwu a. Ọ bụrụ na ịkpa anyị na gị ga-akparịta ụka nyere gị aka ka ihe anyị na-ere ka ụwa niile hụ ya maka isizie na lokal bazi intanashọnal ka ahịa na-aga ọfụma maka na ihe bụ isi bụ na ọnwa gwụ ị na-agụkọ ego ịhụ na ego batara na igoro nwa nwee profit ọfụma ọ ya bụ ihe eji na-azụ ahịa. Ọ bụkwa gị bụ onye na-arụpụta anyị n'ụlọ ọrụ gị desara anyị akwụkwọ n'isi mbido TV ka anyị nyere gị aka mee ka ihe akụwa niile gbasa. Ị ga-ahụ soshal midia ka ọ na-aga n'igwe onyonyo ugwu. Ọ bụ na izitere anyị ozi anyị ga-aza gị nke ahụ wee bụrụ ya. Mana akụkọ mbụ njibekwute n'ụbọchị nke taa bụ akụkọ gbasara Mr. Eazi ya na Temi Otedola wụ nwa o nwere ike ụfọdụ n'ime unu maara ya bụ Femi Otedola ofu onye na-akpọ ya Femi Otedols Femi Otedola mana ha na-abụ ọyị ya bụ ha nọ na relationship nke ha na-echeta afọ atọ. Mr. Eazi tinyere picture na Instagram ha ji na-echeta afọ atọ ha nọ na relationship nke a wee bụrụ ezigbo ihe. Ụfọdụ na-asị na Mr. Eazi onye nke a na ya dịkwala ka nke onye a maọbụ ibe ya. Ịma na ihe ma eji na-ekwu ihe a bụ Tolani ọ bụkwa nwa Femi Otedola ya na Ricardo Banks onye nke na-akwụkwọ egwu onwe ha na-abụbịa na-adịwa na mma megidezie anyị na-ahụ aka ha na-esekọta pikchọ ọnụ maọbụ ha na-agakọ vakeshọn ọnụ a na-asịzi ka e mere ha na ha na-abụ gbasago mana nke ahụ wee bụrụ ya ya amụrụbe ihe gbasara mana ọ bụ na ya nụ ya ụmụana m ga-eweta gị n'isi mbido TV ebe a. Onye ọzọ bụkwa Florence onye kwụ ma dịka DJ Cuppy to copy this to impress gelato DJ Cuppy na manager Davido ya bụ ịsasị ka ha na-abụbịa na-adịwakwa na mma mgbe niile a na-ahụ ka ha na-abụ ọrụ ka ha na-eje na Dubai ha jee na sinima naanị ha nọ na sinima wee nene ihe onyonyo wee nerecha wee see picture tinye Instagram. Ụfọdụ ndị na-asị ya maka gị na ọyị gị nwaanyị chọrọ inene ejije unu wee jee sinima naanị unu kwụọ ụgwọ nọ na nnukwu sinima ahụ. Nke ahụ bụ ọtụtụ ihe mere mgba mana ya na-ahụ aka ha na-abụ ọnụ ugbu a ha ewerezi aga private. Mana ụfọdụ ndị na-asị ka ha edewe relationship ha private na nke ọla ha chọrọ ka unu hụ ihe ha ga na-egosi n'Instagram. Mana kosela dị Mr. Eazi anyị na-atụ anya na mgbe na-adịghị anya ga-akpọ anyị oku ka anyị bịa rie shasha n'ọgwụ ka anyị gụrụ ngaji n'eze maka na anyị na-ekpebiri si na ọyị abazie na di na nwunye. Nke a bụ ekpere anyị na-ekpere unu ya gazie ọfụma. Mana ugbu a ị ga-anụ ihe gbasara Peruzzi anyị mana Peruzzi na DMW ka ọ nọ ya na Davido. Mana ọtụtụ izu ụka ole na ole gara aga ị ga-anụ maka Mr. Patrick onye nke Golden Boy Entertainment ha na-abụ na-adụ aka n'ọnụ na iji m ụgwọ ijikwa m ụgwọ na nke a bụ oke ruru m nke a bụ oke ruru m. Mana ugbu a Peruzzi pụtakwara ọzọ na ọha nta akụkọ mana nke a bụ maka ezigbo ihe. Nke a bụ a na-akpọkwa aha ya ọzọ na akwụrụ ya ụgwọ ka o dee egwu maka na onye atụkwasịrị obi na ọ ma ede egwu ọfụma na ọtụtụ egwu na-egwu egwu oge na ole gara aga na ọ bụ n'aka Peruzzi ka o si wee kwụọ ya ụgwọ ka o dere ya egwu dịka o si wee kwu na ọ kwere 10 million naira ka o dere ya egwu. Mana ka oge na-aga ahụ egwu n'aka Peruzzi na-emezi ihe a na-atụghị anya ya bụ ị na-achọ ka ya na onye akpa mana onye achọ ka akpa ya bụ ịmanụ ihe dị n'etiti nwoke na nwaanyị. Mana na nke bụ iwe ya bụ na o kwesịrị ka Peruzzi dee egwu ole na ole kwesịrị ide wee zitere ya mana Peruzzi ede egwu ahụ ma jide ego. Ugbu a m ga-anụ ofu akụkọ gbasara onye nke na-eme ihe ejije aha ya bụ Ifeanyị Eze Okeke ya o si nọ na nwata wee mere ihe ejije wee na-agbagote otu a Williams Uchemba dịkwa si na nwata mere ihe ejije wee tolite ụta. Mana ugbu a onye a nwere ofu ihe maọbụ ihe ọzọ na-enye ya nsogbu ya bụ o nwere ọya ọ na-aya wee na-ayọ
biko ndị Nollywood ibia na ha biko gbatara ọsọ enyemaka. Ọtụtụ ndị pụtakwara na-asị biko ka e nyere ụfọdụ ndị na-enye aka. Onye mmadụ dịka Dawet Ikpechukwu pụtara o ji enete ya wee pụtakwu kwuo ka ndị mmadụ biko gbatara onye ọsọ enyemaka. Ọtụtụ ihe na-eriwe ndị a mperi n'ahụ, mana ya bụ ndị Nollywood biko ọ ga-adịkwa mma ka unu nwee nnọọ ọdịmma onye nke ọzọ ya bụ onye otu unu n'obi onwe enyemaka unu ga-enye biko gbata n'ọsọ enyemaka nyere ya na o kwesịrị biko na nke a dịkwa oke mkpa. Onye ọzọ dịkwa nwere ụdị nsogbu a bụ Victor Olaito. Ọ na-eme ihe ejije, o meela ọtụtụ ihe ejije buru ibu n'obodo anyị a. N'oge gara aga mmadụ dịka Femi Otedola hapụtara wee nye aka wee kwụọ ụgwọ ụlọ ọgwụ ya na ọtụtụ ihe ndị ọzọ dị iche iche, mana ugbu a ka ọ dị ego a na-atụ anya iji wee mee ihe dị na ihe ọya ya bụ 90 million naira. Nke a bụ nnukwute ego, anyị amaghị ihe kpatara nke a, mana biko ọ bụrụ na onwe ihe nwere ike ka ị esinye aka maọbụ ndị Nollywood maọbụ ndị na-akụ egwu otu ọbụla ọwụ biko maka na ihe gbasara ndụ ọ ga-adị maka ndị Nollywood gbakọta aka ma ndị ọzọkwa ihe ejije ya amasị ma ndị ọ hụrụ ya n'anya ma ndị ọ na-amasị biko ọ ga-adị mma ka unu gbatara ya ọsọ enyemaka maka na nke a bụ obere ihe. Nke ahụ wee bụrụ ya ndị Nollywood biko diwenu maka na ihe ike a na-adakwasị unu ugbu a ọ bụchaghị ihe dị mfe. Mana akụkọ ọzọ m ji wee bịakwute unu makwa na dịka m kwupụrụ maka ofu onye na Nollywood onwe onye ọzọ ahịa bụ Ernest Asuzu. Onye a so na onye nlere ihe ejije ya ejije ya na-amasị m ọfụma ma oge m na-etolite mana ka ọ dị ugbu a onye a nwere ihe isi ike dị na nrịanrịa ya, o nwere ihe isi ike karịrị ya ahụ. O jipụta na-ayọ ndị mmadụ biko ka gbatara ọsọ enyemaka. O nwere ihe onyonyo pụtara n'ọha nta akụ ụbọchị ole na ole gara aga, o ji na-ayọ ndị mmadụ ayọ. Ofu onye hụrụ ya wee pụta wee mee vidio wee na-ayọ ndị mmadụ ka ndị Nollywood bịa nyere ya aka na ọnwụ mgbe a nọrọ akụkọ ọzọ ugbu a apụtara na-asị na onye dị otu maọbụ dị otu na ọ bụkwa ezigbo mmadụ na ugbu a ka unu kwesịrị ịpụta bịa nyere ya aka. Enyemaka ahụ kwesịrị ya na unu pụta ugwu nyere ya aka na nke a bụ ihe kwesịrị ekwesị. Ma na-ayọkwa biko ndị Nollywood biko kpata na ọsọ enyemaka nye ndị dị otu ma ọ bụ ndị nke na-ahụ maka ihe gbasara Nollywood ndị Actors Guild of Nigeria. Ama m na o nwere ihe unu nwere ike ime gbasara ndị a na-eme anyị obi ụtọ na ihe ejije maka otu ahụ dị ha ugbu a. Nke ahụ wee bụrụ ya, mana ihe ọzọ ka a gbazie n'akụkọ na-abụ ihe akụkọ ihe iri uju maọbụ akụkọ ihe iwe ka anyị gaa na gbasara ihe ejije nke Obi emela onye ọ na-emepụta ihe ejije ọhụrụ kpọrọ nka ọ rechiri mmadụ dịka enyi nna ya ma igwe so na gị mana enyi nna ya bụ ezigbote onye na-eme ihe ejije. O mee ihe ejije otu a ọ masị gị na ọ na-ada ụda ihe ejije a ga-apụta mgbe na-adịghị anya ma ọ ga-adị mma mgbe ọ lọpụtara ọ na-adị mma na-eje ebe ndị na-ekwesị na-eje na sinema jekwado maka na ọ bụ na-eje na sinema ha ahụ ihe a ga-eji were na-emepụta ihe ejije ndị ọzọ gara eme unu obi ụtọ gara amasịkwa unu. Nke ahụ wee bụrụ ya o nwere ndị otu a na-akpọ Universal Music Group. Ihe a bụ nnọọ ndị na-ahụ maka egwu, ihe gbasara ha bụ nnọọ ihe gbasara egwu. Ha nwekwa ọtụtụ ngalaba ndị ọzọ dị iche iche, mana ha na ndị otu Kenya na-agụ egwu a na-akpọ Sauti Soul ha bịa sign na deal. Nke a bụ ezigbo ihe wee nyere ndị a maka na ọ ga-eme egwu ha aga mba. Ndị Universal ga-eburu ya dịka ahịa si were Universal egwu ha ga-aga mba. Ndị enwekwala awọdụ dị iche iche ha na-eme ọfụma n'obodo ha bụ Kenya. Ha na ọtụtụ ndị Naijiria etikọkwụkwọ egwu mana nke a ga-enyere karịa ha aka ka ọ gaa n'ogogo dị elu. Ndị Universal Music ka ha na-asign deal, mana nke a bụ ka iji wee gwa upcoming artist nọ n'ebe na-ekiri oge aṅụrị ugwu ọ bụrụ na ị na-eme egwu ị na-eche kemgbe ndị dị otu ma ndị dị otu ga-asign ego ọ ga-adị maka nye gị obere ndụmọdụ a ma ọ bụ ka ntụpere gị onye obere azụ a. Ọ bụrụ na ị nwee onye ka ị na-achọrọ ịkọla ebe ma obe ndị signere gị, nke a bụ ihe kwesịrị ị nwere ike ime. Ọ bụrụ na ị na-akwado onwe gị ọfụma ị na-ewulite onwe gị, ị mara na egwu a ka ị chọrọ ịkụ, ị na-agbasi mbọ ike na-eme rehearsal na-akụziri onwe gị ụfọdụ ihe ndị na-ama mana ebe aka ga-apịacha n'ụbọchị nke taa n'oge aṅụrị. Echefukwala isonye m n'izuụka ọzọ na-abịa. Ọ bụkwa n'isi mbido TV ugbu a iji wee nene ya n'ofu oge a na-agbanwe. Echefukwala na ọ ka bụ Chibuike m na-asị unu nọrọ n'ọfụma dịka na-esekwu mgbe niile. Ọ bụrụ na ị ga-aṅụ mmanya biko akwala ụgbọala, ọ bụrụ na ị ga-akwụ ụgbọala hapụ mmanya maka na o ji nwaanyị agaghị emeri ahụ ndị be gị chọrọ ịhụ gị ma ị larute ụlọ. Nke a bụ ebe m ga-apịacha n'izuụka. Nọsie n'ike ruo mgbe ị ga-ahụ n'izuụka na-abịa ka emesịa anụ.